within the interval of 10 minutes. Now, no ammunitions. They made the vehicle, trailer, then go to vehicle. So, they go for there. And me at very this 5 minutes ago. Me at I don't know more. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na obodo bụzi igwe ma ya bụ igwe acharala ọkụ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na-anọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Onye ọbụla nọ n'obodo Ehamufu nke nọ n'ime okpuru ọchịchị isi ụzọ n'ime steeti Enugu ya gbado anya n'ihi na ya bụ agha akara aka abịala iri nwa ngwụrọ. Ozi na-erute ya aka ugbu a bụ na ihe nnukwu ọgbaghara adapụtala na ya bụ obodo kamgbe ụnyaa dịka ụmụ ikorobịa ya bụ obodo nwudere ogologo ụgbọala Dangote bụ nke eji ebu simenti ebe ọ bụ ndị ugwu nakwa ngwa ọgụ wee bata na ya bụ obodo. Dịka ndị ya bụ obodo siri wee kọwaa, ọnụ ọgụgụ ndị ugwu bụ ndị so ya bụ ogologo ụgbọala bụ ngwa agha wee bata dị ihe ruru mmadụ 40 makwa na 50. Mgbe nke a mere, ụmụ okorobịa bụ ndị nwe ya bụ obodo gbara ya bụ ogologo ụgbọala ọkụ ma kpụrụ ha bụ ndị ugwu wee jewe ebe a ga-etinye okwu ha ọnụ. N'olu okwu ha, naanị nkeji ole na ole gafere dịka a kpọrọla ha bụ ndị ugwu wee jewe itinye okwu ha ọnụ. Ndị agha obodo Naijiria wuchiri na ya bụ ogbe wee bido ịkwa mgbọ aghara aghara bụ nke chụpụrụla imirikiti ndị ya bụ obodo na be ha. A sịla na Solex si kama lere onyonyo ya. Umibe, na-afụgo n'ihe na-aga nụ. Anọ m na Ehamufu na rịpọtụ. O nwere ndị avụrụla trailer, about 40 or 50 of them, ka eji ụzọ ikem la-abata Ehamufu. Abatago already. But ka m ji anụla ejirele bridge Umuhu. Because mgbe m hụrụ ha, anọ m na shop. I have to call the attention of CSO Isuzo. And now I'm everything be okay. That I don't know, more than that fight go na have on the job. But within the interval of 10 minutes, now no ammunitions. They made the vehicle, trailer, then go to vehicle. So they go for there. And me at very this 5 minutes ago. Me at I don't know more. Go may rescue. But no boys are blocked or already. You can see over smoke. Or I'm going to leave the bridge. I can. I'm a mola la the motor kumole. But the work and no marriage. Can't do my I made the junction. I had no kin now. I don't go like you cannot across that place. So as I'm talking to you now, I'm very far. Nobody is going closer. So I'm going to Meli who there, and nobody can cross to that side. But the main thing that you don't know, they are numbering about 40 or 50. So everywhere, every tension everywhere now. Let me this woman, Jileke Hala, Emejike Hayin Lakoto. So you are looking with a poor Umuneke no Lavia, Bandula Bia, Labi Hamus Manduji, Galak Junction Abia. You should allow them on the station of Chin now. They're buying. They're all Alwan. Nne daalụ enwekwana iwe na m na-enye gị nsogbu ebe ị na-eri nne gị. Onye awa dị ime o ji ndị ESN kpọpụta so many of them from the bush yesterday from Ehamufu forest ebe ha na-anọ na-agba ọsọ ndụ. Ndị Fulani egbugo so many people yesterday being 80th December 2022. Ma maka ihe na-eme na Ehamufu. So the thing where no, ashina when they have juno, trailer na bia. Ndị a bụ ndị gịnị? Ndị Fulani. So ada sasachi wa bu na ejo bi ya anto ha zoro wo hezo. Ora akpasi na echichi onwe ha ebe ahụ. After ka na dago arazo sha akwụsị ko ha akwụsị. Aka be ebeza agbabaza egbe. Ko na agbaza egbe na ife no nwe eze nwaanyị ha so ha. Fuchara man self. Onye na-agwọrọ ha ọgwụ. Onye na-agwọrọ ha ọgwụ. The person mecha miss ya force ya. So na ndị nwete. So ihe ma hebe ndị aka ndị a nwetara anyị. Before yesterday, kedu ihe na-eme na Ehamufu before? Ihe na-eme kare, o nwere ebe a na-akpọ mbuji na ebe ya bido. Emego bucha ma nwaanyị dị ime sef. Nwaanyị dị ime gburu ta kpọ nwa ya foto bafta nwa ya n'afọ. Nwa ya de Jesus ọtụrụ dị nwa na nwa. Iru Sunday like this.
Ebugo uncountable number of people in Ehamufu, about 13 communities. Ebuchego ha na Ehamufu. Mgbe ndị ESN wetara the information, agbalụgabade ka anyị jee zọpụta na ụmụnne anyị a na-egbu egbu. Wee lụzie ode wee bụ na ka egburu ụfọdụ ndị Fulani na-efi ha. Nigeria government wee sendizie Hilux, uncountable number of soldiers surrounded Ehamufu yesterday being 80th December 2022. Onye ọbụla ndị villages niile gbawa n'ọsọ ndụ. Ndị a bụ ndị ọkwa ịhụla ya bụ ihe onyonyo o wee bụrụ ihe dị ezigbo mkpa na ị ga-akpọwa nwanne gị, enyi gị makwa na ikwu n'ibe gị bụ onye ọbụla bi na gburugburu ebe ihe a na-eme na steeti Enugu ka ị mara otu onye ahụ mere ma marakwa ma o nwere ụzọ ọbụla ị ga-esi wee nyere ya aka ma zọpụta ndụ. Daalụkwa gị onye na-esonye bụrụ anyị esonye, ekelekwa gị onye na-asị gị jide ka iji maka onye si ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị nke nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mbere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na TikTok itikere mie mata ọkụma. Igbo ndị ọma mụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ na-atụsara m ihe onyonyo a, tụsawara m ihe onyonyo a na-apịrị m aka na share button ka anyị mara ma anyị ga-azọpụta ndụ ụmụnne anyị bụ ndị nọ na ya bụ obodo ebe mkpamkpa na-akpa. Daalụkwa gị onye nke m, ya mara gị mma ozugbo. Udo dịrị gị.